ekene m n'ọzọ tata. Ọ mụ bụ Madam Equitos Odibeze. Regional chairlady ụmụ agbara na nnachi. Ọ ma bụ the first and the last nwere na amụma ụzọ klas ebe niile chenji. A sị ka njikwa unu emekwa ụka nne unu ọfụma. Ama na unu mere ọfụma. Ndị na-enwere ego, ndị na-enwere nwa bebi, ndị na-enwere boyfriend, side chick. Amara m ka isi eme nke unu. Abani bịa mbịa last Sunday. Ị ga-afụ ka esi emekasị gị na-afesasị ego n'ịdọ ụkwado nke bụzi akpụ na ofe onugbu wee tọrọ ife bata iwere tiketi bata afọsị m ụmụazị ụmụ nwaanyị nsị na ụmụ agbara ibe common ticket they can buy ịbatakwu my house abụrụ problem mana enwere m ndị chichinchim ndị chichinchim ndị bata nwunye abịa fesasị ego unu afụ na Equitos nwee mmadụ mbọsị ụka nne gift wee na-abata alas wee na-abata ego wee na-abata nsị hey ọ bụzikwa m abịa Equitos ụmụọma ifugodi ihe na-emeta dị ego wee na-abata ihe niile na-emekasị everything everywhere wee na-abụsọ mma then onwezi one man nwee the guts nsị na ọ nwee the guts ihe ma ihe meaning ọ dị very very serious one man wee pụtasị m Madam Ekwe Odibeze na nnachi hey enwekwa m too much class isi yes of course enwere m too much class ọsị m Ekwe achọkwana m ịnarụ gị nọmba ịghọtago ụmụọma ịma ife omeni na ọ na-acha ikesi m ọ na-etost m nwa agba agbara nwaanyị na-ekọ bịara itost nsị ya megodi nwoke anyị na-eme ya mkpọpụta si nna aka nchekene gị ka onye ebe ka isi enunugokwa maka Equitos Odibeze ka onye dị gị tiketi iji bata na my house si na ị na-abịa ụka nne m kwesịrị ma trust me I finish him ya dọkasịa ya iyi ịsa m ala ntọsa wig aka nche obere I don't want to aggress my anger ghọtago ọ ga-adịgodi m a sị ọ ya mee wee wụrụ ọsọ ịma nka nseme wee chọpụ ya na my house ụmụọma ụ na-afụgo ya onye pụta osi ebe o si na-akparị onwe ya insulting himself ka ọ bịa kparịzia na Equitos nchọcha how stop solo for a low class like him m kwesịrị ịma na onye mbụ ọ ife mme nka mme ụmụọma Jizọs ọ ga-adịgodi na ọkwụ m bụkwa Equitos Odibeze ka ejewegodi o nwere ebe na-ejekọta o nwere obere wedin ahụ ka m jee mere ka m si emebu nche na-achị alịga ụmụ agbara I beat them all ọ ga-adịgodi see you next time